in all your requests. God will answer all your secret prayers. In the mighty name of Jesus Christ, I pray. Amen. Aka ndị Moses soro ya n'azụ gaba. Ideide Ogaranya Chukwu Ideide. Aka jụwa setịpụkụ ndị Moses kwuru ya n'azụ gaba. Ideide Ogaranya Chukwu Ideide. Aka jụwa setịpụ isi ndị Moses kwuru ya n'azụ gaba. Ideide Ogaranya Chukwu Ideide. Aka jụwa setịpụ iru ndị Moses kwuru ya n'azụ gaba. Ideide Ogaranya Chukwu Ideide. Chukwu Ideide Ogaranya Chukwu Ideide Ogaranya. Ideide Ogaranya Chukwu Ideide Ogaranya. Chukwu Ideide Ogaranya Chukwu Ideide Ogaranya. Ideide Ogaranya Chukwu Ideide Ogaranya. Ọkwa gị na-emepecha ya, ọkwa gị na-ebuli elu. Ideide Ogaranya. Aka jụwa setịpụ aka ndị Moses soro ya na